ndị be anyị daalụ m. Nwanne m nwoke bịawuru enyi m nwoke Nze Charleston Okafor nwafọ Ogidi bi na the state of Ohio, onye ife gbasara Igbo na-echu ụra. O nwere ozi o zitere m na WhatsApp, m lee ya anya, gee ya ntị. Ọ karịghị 1 minute maka ife anyị eme karịrị akarị, and the time anyị ji eme ya adrọ. Mana ihe m nụrụ na ndị be anyị emekwana ka ha si eme. Ụmụ nwaanyị Igbo nọ na UK chiri ọzọ. Nwaanyị ibe ha wee mee vidiyo wee na-ahụhụ ọhụhụ na-ekwu na-arụ ka ha mere, na ha si na ọha na eze si ha chi ọzọ. Ihe nụdewere wee ebe okwu na tradishọn ga-adị, wee si na mma atụ ya ọnụ. Ọ bụ ọkwa na ọka onye ọbụla nụ ihe na-ekwu, na ọka ọ nọrọ rekọd na nkwuru, and ka few ya anụnụ nụ. Ndị be anyị adahama eji n'ike amabanye n'ife, and ana m ayọ onye Igbo ọbụla ka anyị kwụsị na iji n'ike amabanye n'ife, ka anyị na-eme ife analyze tupu anyị amabanye. Maka ife o ji dị mkpa ka anyị ghọta ife ọfụma tupu anyị banye na anyị, na nna nna anyị ha ghọtara na mmadụ aghọtaghị ihe banye na ya, na ihe ọ na-ewepụta ahịrị nne. Ọ na-eme, for example, ọ na-ebute ọnwụ ike. Ọkwa ndị Igbo kwuru, nwa etoghị eto chọba ife gburu nne, ife gburu nne egbue. Ndị Igbo kwukwara na onye anọghị ebe e niri ozu na-esi n'ụkwụ abụọ. Ndị Igbo kwukwara na akwụrụ ọtọ gwujie ji ehutnata na ikpere anọ na ewe na-egwuzi ewe na-atụtụkọnya oji. Ife anyị ga-ajụ onwe anyị bụ, kedu ife wee chi ọzọ? Ndị Igbo na-eka ma ihe wee chi ọzọ. Ndị Igbo na-eka ghọtara na ọzọ originally abụrụ echichi a na-echi for prestige. Asị m kwuo, outside the 1, 2, 3, 4 persons dị active na omenala defenders, ndị Igbo amazi ife wee chi ọzọ. Ndị Igbo amazi ife ha na-echiri ọzọ. Okpuru ede efuru onye ọbụla na-ekpugharị, ọ ghọọ na uniform. O nwere onye mụ ihe eji wee sị ka ekpughe originally. Mana otu enyi m nwoke a na-akpọ Phil Van Ripper, mma asụ n'oyibo ka o wee soro nụ ya, ọ sị that na onye aghọtachara na-afụ problem as problem instead of ịfụ ya as opportunity. Ebe ụmụ nwaanyị mabagoro n'ichi ọzọ, ka anyị uzuo wee kọwara ndị be anyị ife wee ichi ọzọ. Ife wee ichi ọzọ bụ ịba n'otu ya emeghị ka ịdị nsọ, ka idebe onwe gị asọ. Ifu ife abụghọ nke gị, ọsọ ya bụ na ndị oyibo abagharịa na ya fakpọ ya embezzlement. Iwepụ ihu, ifukwu ka onye ọzọ na-achọ ka o wuru, ịhụọ ya ọhụhụ. Ifu ebe a na-achọ ime arụ, ife dịka ite ime, ikwuo na arụ ka ọ wụ. Eweta nne ya dịghị ọcha, nne ya dịghị ọcha, nke a dị complex. Eweta anụ ịmaha etu esi gbu, ọ ya abadoghị ọnụ. Ife ọbụla abụghọ nke gị, ahịa agụdụghị agụụ atọ. Ọnya ka eji asị na ndị chiri, nya ka eji asị na ha bụ nze, ha na-eze ihe ọjọọ. Ha na-eze ihe ọjọọ. Oge a n'Igbo ekposabeghị, a na-agba mbọ ka onye ọbụla chi ọzọ, ka onye ọbụla wee daa asọ. Onye enweghị ego, nwanne ya nke ọ tọrọ nwere ego, anyị ebudo ya ụzọ chie. Ife butere okpu mmemme a ha adọptụrụ wụ na ha kpụrụ ihe, ọ na-eremind ha 24 hours
ha amaghịkwa n'aka n'ihe eme ka ọbara mmadụ tụsa n'ala. Ndị be anyị, ọ ihe a ka ndị Igbo ghọtara ya to mean today. Ọ bụrụ na ndị Igbo ghọtara ihe ọwa, anyị enwedo ọzọ ụka. Oge ndị Igbo na-echi ọzọ, ichi ọzọ emeghị obere, eweru mma katọghị n'ire ka ị wee ghọtakwa na nkwutọ nwa ọgaranya ka ogbugbu ya, na ife ọbụla si n'ọnụ pụta dị ka wepọn. Ndị Igbo adịghị emezi ekete. Ife ndị Igbo na-eme ha bịa ha nakpuo n'ụlọ ụka, sekpuru ana, ndị ha mụtara ọgbọ ha ebie ha aka n'isi si ha na ha echie n'ọzọ ụka. Ebe ọ bụ na ife akụ Igbo redusiri eto, kedu ihe dị rọng na ụmụ nwaanyị ma ya aka? Ajụ ka m jụrụ onye mụọ ọsanya saa m. Nwaanyị nwere ife ọ na-echi, enwere ike ya kpọghị ọzọ, mana di gị chi ọzọ, ihe echi ọzọ, ihe echi echichi nke nwaanyị na-echi ka ị wee dụkwa nsọ. My grandmother nwazụ ọnụ nwa ọkpụ bịara ije di n'ọzọ bụ n'ama akwa na ụmụ ezike agwụka. Nne m si na ochiri ọzọ niile nwaanyị, na ochiri echichi niile nwaanyị na-echi ọzọkwu ka o kwuru, mana duto na-apụtago naanyị n'ụlọ ọlọ nya ine anya ịfụ na ọ na-awụ nkwuo nseri. Ọ pụọ wụrụ na ka ị ka my mother esi amazighị ihe ndị echiri. Ndụ o biri onwe dị nwaanyị nna afụ na-ebie taa. Nwaanyị aha wọdụ na orijuko afọ, mana ọ na-ahụ chifo n'ụtụtụ maka anyị na-agbajebe n'ọsọ be ya asa ụmụ di ya na ya. O wepụta nri nke anyị, o dewe 4 helpings n'ọnụ ụzọ ya, nsị ya, nne ka ihe iji edebere ihe ọsụ nọ maka ndị enweghị nne enweghị nna. Tụtụrụ mma ya nakpuo n'ọbụbọ ya. Ọ tụtụrụ mma ya nakpuo n'ọbụbọ ya. O rijugidere afọ wee nakpuo ya na yet ọ maghị ihe kọntrakt. Ọ ndị a na-eche. So ụmụ nwaanyị Igbo nọ na UK, ọnwụ na unu chiri ọzọ, marakwanụ na ichi ọzọ nwere nsọ. Maka ibe na-ewu osisi mmadụ n'ala Igbo, enwezi onye dị concerned. Baịdị ọwa ọkwa na mmadụ nakpuru nwụọ ọnwụ nọ ịnwụkpọ anya, agbụrụ gị emechie, generations eklozuo, ọkwọ nyaụ dịrela ọnwụ, and enwekwara ọdị ndụ ọnwụ ka mma. Ọ bụ ọkwọ n'ichie n'ọzọ, tomorrow ịzọ iwe ụkwụ n'ihe ruru unyi. Ọdụ nke ahụ ma anyị nwawo nwoke ma anyị nwawo nwaanyị ma ndị nwaanyị ka a na-adụ nka, ma anyị nwawo nwoke ma ụmụnne anyị ndị ụmụ nwaanyị. Ọ bụ ọkwọ n'ichie n'ọzọ, tomorrow ebupụta fried rice ịmaghị ihe eji wee si irie. Corruption gafee n'akụ isoro mee. Edo careless nwa gị maba n'ebe o kwesịghị ịmaba, ịkpọrọ ya jee na nke dọkịta ka ewepụ ihe o ji carelessness weta. Maka ajụghị ajụ mere ọnụ, anụghị anụ mere ntị. Ọrụ na ụdị ife a ka ya ada emezi ka ndị Igbo wee bido kene gewe ntị ma nkwụzi ejụba ha ajụ na ha ya ajụdụ Igbo na ha ya ajụdụ. Anyị redusuziri omenala to na onye nwe ha n'ike ike ya akwa red ebe a, ke ya akwa red ebe a, ọ chọọ ofu mpempe akwa tii n'ukwu ya. Ọ bụrụ na ọka na omenala, ma onwe ka onye ọzọ si mapụ jekwa ofu dibịa jụọ ya 1 or 2 questions, ọ bụrụ na ọma omenala. Onye ọbụla nwe ha n'ike ịza eze nwaanyị, ọ marụgo omenala. Onwedo mba na-eme etu ya na survive. Onye Igbo ịghọta omenala taa, o nwere processes, because enwee na many things ebido mebe ka ndị Igbo bido pụwa na omenala. All those things ka ndị Igbo ya ada amụtachi na ha ama ihe omenala. Ịghọta omenala taa, ihe etinye anya na mmiri ruo ndị a na-akpọ Nz'r Remy nso. O nwere ihe anyị ji wee si na klaasị a ndị Nz'r Remy, ndị wepụtara oge ha na-astọdi omenala ahụ by ịnọ ebe a na-eme, na-astọdi kụzie n'akwụkwọ, maka edetube na edetube. Ije n'ala Igbo kịta si na ọka ịstọdi asọsọ ife ndị Igbo na-eme, ya ghọta omenala ọfụma.
o nwere famili ka na-akwa ozu 7 days etu Igbo si akwa. O nwere famili ụmụada na Anambra nke m sie. O nwere famili ụmụada ka na-awa ozu ahụ. Ọ na mọshụarị ka a na-awụ ya. So ị nidiri ego ya n'akwụkwọ, ịgụzie n'akwụkwọ, o meghee your mind, a na-emezie gị nwe were aka gị na-agwa ndị ụmụnna gị pụta na nke anyị na-eme abụghị ya. Mana ọnwụ na-egbu nwa nkịta da-ekwu ya n'isi nsị. Mgbe ndị Igbo bidoro kwuwe na ọpọn na ha na-akwa onye mere arụ na ndụ na-akpụ arụ, na-echi ọzọ na-aza nze, nwee ọfọ, mgbe ndị efulefu n'ime ndị Igbo fụchara ife niile a bido kwuwe na ndị Igbo esighị Israel, mgbe aka njima na ife ji Igbo siri ike. Ka ebe ha na-ebido aka a sị na ndị Igbo dị older than Israel. Ajụọ na ha Nnewi na ọzọ bụ ke nke dị older than Ibia. O nwere nke zaru ndata ajụ. Ndị Igbo na ndị Afrịka na American wu ndị Igbo. Kedu ndị tọrọ? Ndị Igbo si Ọnịcha ma Nnewi na ndị Igbo ife dịka TD Jakes ha ke ndị tọrọ. Maka onye nwere ọgụ isi ihe o ekwu na ya na TD Jakes nwanne ọwọdụ na etọrọ ya. Mana genocide trauma mebiri Igbo. Abịa wobeta mba, confine ha to 400 square miles, na-atụ ha bọmbụ consistently for 4 years, bue ha ọnụ, o jee na DNA ha mebisi everything. And since 1970 enwero healing. Onye kpatara onye afụbeghị scalpel before ya ejekwu Francis duru kwuru ya n'ihu na-ekwu na ndị Igbo esighị Israel. A professor of medicine. Ekuziri m law na Nigerian University wee bịa America na-ekuziri religion and culture na America for 7 years. Onye Igbo aman define culture abịa na-agwa m na eka ghọta omenala karịa m. Ọ genocide trauma. Ndị Igbo enweghị onye na-ajụga. Ọ bụ na ndị Igbo nwere onye na-ajụga etu a mba ndị ọzọ tara ụdị afọ asị nwe ndị na-ajụga. Aka notice go na genocide trauma na-enye Igbo nsogbu. Ndị niile na-pretend na ha na-azọ ndị Igbo wu ịnataghị ihe tii n'akpa. Enwere ndị ụdị ha na-agbata n'uche. Ya gaziere anyị. Chineke, ihe a na-ekwu agbọdụ sọsọ ọkwa ka nna ama na-ekperekwu ka ọwụ meziere Igbo ebere na Igbo nọ na nsogbu. Chukwu ayọ ka anyị yọrọ gị ihe a, biko mezuoro anyị ya.